na anwụnta na-akpasu oyi iwe gịnị mere o jikwa na kọrịa aka mgbe ọ bata na be ya onye na-aba mba na anwụnta kpasu ya iwe ịbịa kọrịa aka ịma na anwụ bịa taa gị kụọ aka wee gbuo ya gbuo aka otu a ịnọ wee sị ebe na-asị ha na anwụnta ike ebe a ego na anwụ atagbuo mebe a ebe na-akụrụ anwụ ha aka nke ga-ezigbo na-ekene ya n'ọbata na be ya bịa kụgharịa aka ịnụ a tọrọ ọchị fụrụ nke aghọta dị n'ime nke mbụ bụ na ịma na anwụnta bata na be gị ị ga-arụgoro ka ọ na-aba nke o nwere akọ n'oge gboo ha sịrị na anwụnta nje ka ọ nụọ nwaanyị wee ruo bụ ọgụ ya wee nekata anyị otu ọ dị gelegele na otu ụkwụ ya dị gelegele na otu aka ya dị gelegele na otu onu ya dị gelegele ihe niile gelegele wee sị anwụnta dị ga ha nụ nwa m n'ihi anwụ ọsịsọ n'ọdụ ka arụ adịrọ gị nye achọghị ya ahụ ọnụ anwụ ya tata echi asị na ọgụ ya anwụọ nye achọghị iji akwa ọgụ gelegele were ịga ha nụ nwa m anwụnta wee nara wute wee nalụ oluka ọ nọrọ ofu ọnwa n'ọnwa na bụ chighata azụ na dọgụ nya ha bịara ịnụ nwa ya ka agụ ya na-akarịkwa ndụ ọbịa oje na ntị ya bee nwee aka nọkwa ndụ anwụbekwa m n'ọya mere na anwụnta na-eje na ntị oge niile ka ejegwe na nke iche na mma anwụ echi nwa nwanne echi na ma anwụbara dị ifugo na anwụnta na onwe ya ọ bụrụ onye eche na ọya anwụ ya anwụ ọ bụrụ ayaka na ahụ ka eji anwụ ọ gụfụrụ osisi kpọọ nkụ na akwụrụ nke dị ndụ eholu osisi kpọọ nkụ eche n'ọnya ka ga-ebuzoda nke dị ndụ ehonie ga oju onye ọbụla anya anwụnta ka eji okwu ya n'aka kịta si otu ahụ na-aba mba ya abata ya na-ata mmadụ alụ ya na kene eji akọrị aka ya abatazi ọgụ ụfọdụ ihe ọjọọ na-atọ amụ nwa gị mee afụgo m ihe ọjọọ na-atọ amụ echena amụ kere amụ ya ọ bụla alịlị nke nnukwu ihe mmadụ ga-ewu ọkọchasị ihe baa gị n'ime obi nwunye gị mere ihe dị gị mere ihe nwanne amụ atọ uwe m onye abụrụ amụkọ na amụ ihe ọjọọ ndị Igbo na-akpọ ihe ọjọọ na-atọ amụ ọ nwere nwatakịrị ga-gawo mee ife ya ịmụọgụdo amụ mmadụ ma na nwa egbu onwe na nwa ha mara ife o mere onwe ndị Igbo sị a na-agwa nwatakịrị n'igbukwa onwe gị ọ sị kedụ ọbara na-agba m n'ahụ ka ebe si gbuo onwe nwa mana ọ bụrụ ọzọ mgbe ọbara gbara gị n'ahụ ihe ọjọọ ụfọdụ na-atọ amụ mana amụ ha bụrụ ezigbo amụ ọnwa nwaanyị ga-abụ di ya nwụọ ebe nwa ya ka ọ na-amụ amụ nọdụ n'oche amata uwe m ọkwanye nere ozu dị anya wee na-amụ amụ ihe ọ na mabụrụ amụ aha akwakọ na ebe ha n'otu osu wee mie ka obi na-agbawa di ya ịnye anyị che na amụkwa na amụ ife na amụrụ amụ n'iru ife onye na-amụ amụ gị ka ma ife amụ na-adị n'imi dị n'ọnụ dị n'anya mana ifu nke ụdị a na-amụ mgbe nwute dị n'obi ọsọ n'ọnụ kwa narị na-anụ sọsọ ụdị ya ị na-anya n'anya ọnya ahụ ụfọdụ ụdị anya n'ọnya na-amụ amụ ị na-anya n'imi ọ na-amụ amụ maka anya na imi na ọnụ na-amụkọta amụ na nje ọ wee nye amụ ịnọ ya mara ife onye na-amụ amụ mana ife onye na-amụ ụdị amụ a na-ekwukwe ọsọsọ ọnụ ya na ọda amụ aka ga-anụ mana onye abụ akwakọ na ebụ na ọbụla amụkọ na amụ ọ gụfọdụ ihe ọjọọ na-atọ amụ ọ ga-esoro ihe mere ji akụrụ anwụnta aka na ụlọ oche na aka ka akụrị ọgụdụ nọ na anya isi na-abata akụgharị aka o nwere ya ọkụchara ya aka ọ ma bụrụ okwu adọrọ mma o nwere ebe onye ga-anyị bata chọrọ gị ọjị nye gị mmanya nọdụ anyị ọbịa tọghịtazi okwu n'ụka ọ bụrụ oge niile ọbụla na-amụ amụ ndị oyibo nse ya na ekene abụghị ọchị ọ bụrụ na akụrụ aka bụ na ihe achago mma o nwere ebe onye anyị bata ọ na-awatachacha gị ọfụma na ọta nye gị ọchịche nye gị mmanya nwụchazi ya chezie na si ya keke na masị na nkwanye ncha gị gwa gị ịbịafụ nnukwute okwu ga ha ka ike nga n'ihe enu ịbịa sị ka onye achọgwụrụ mmanya ihe na osi ọnwụ na mma aṅụ mmanya
mmanya ihe nwe abịasị gị n'afọ na-abụgịta akpịrị eziokwu mgbe ọ na-echegoro ịṅụda ya ya na ọ bụrụ mgbe na-akụ mmadụ aka ka iko ji awụ ihe ọma ọnkwa ihe awụ ịkwụrụ ọtọ kwuo okwu ndị mmadụ nekọta anya fụ na ihe ikwe nwe akụwara ya aka ebe na aka awụ azụ aka ka a kọrọ gị ha nwa na onye ekwugherie ya akụwa aka onye nọrụzi a na-ebịa fụ na ihe a kọrọ aka akwụkwọ ezigbo aka na-amụ ka a na-amụghị ha ya na anwụnta ji chekwa na aka ka na-akọrịa ha ọgwụ ka a na-egbu ya ọgwụ na-akọrịa ka ejide na ndụ wee nụ aka akọrọ nke ahụ na-akọrịa aka ahụ na anwụnta anwụgo mgbe eji akụziri aka ahụ ihe ụfọdụ na-ezo ezo ọtụtụ ihe ọma na-ezo ezo ọtụtụ ihe ọjọọ na-ezokwa ezo ọnwụ ihe ga-awawere ife ọma ọbụlụ ọpụta n'ife ọ dịka ihe ọjọọ ya ghọtachi ya emechaa were ihe ọma nwe ihe ya afụ ife iche na ọmaka ihe makụọ ya ọbụlụ uke ọbụlụ ndị ụbọchị nke ụzọ nke ịba ga-esi wee kọwa ihe anwụnta na-ekwu nke tazi bụ na ọ bụrụ na mmadụ abịa na be gị ị kwesịrị ka ị nee ọnya ha anya ma nabata gị ọ bụrụ pụta ebe olu nzọpụtara mmadụ anwụnta ọ na-akọ ka wee nabata ọ bụrụ na anwụnta na-akọ ka a ga-asị ya na m achọrọ gị ọ bụrụ onye na-asị anwụnta onye so si anwụnta bata ụfọdụ efu ndị mmadụ arụsị ya akpachisie ebe ya akpachie nkozie ka eji ọma achọghị ụzọ kpatarịrị ụlọ na-ejebe onye anabataghị ya ọtụtụ mgbe anyị na-ebulu nwaanyị tinye n'ebe nsogbu ga-adịla anyị onye fụrụ na ọ chọrọ ka ebe bi na-ejebie mmadụ asị gabezi na be m na ije gị na nwa m na ụta gị na nwa m si anyị na m achọghị ya achọghịzi m efu kwuo na be m ọ pụrụ anyị ata ọ bụ ọ sị na nwụta ya na be m ọzọ egbujie nke ụkwụ onye a na-agụ ya ka o si n'elu oje nya ya ofe ndị nwa nagwu ka anọghị ọbatakwa ọzọ ya bata ịnụ na ọbịa be gị igwe nwunye gị sị amachọ ka onye a na-abịa be m anya nwaanyị esi ike na ya alafuru m gị ịpụ abata ịnụ na ọbịa ụmụaka sị na onye duzi ọbịa be anyị maka ụmụaka dị ọma igwe ha na-ekwu na nwa chọzi nwaanyị nọ gị ọ soro ihe esere ọtụtụ ndị di na nwunye na ndị nwaanyị na ụmụ ya nwoke nwoke wedie na otu a gị na Emeka na anyị ma Emeka na ma ọmịa amasịchara m na ya na nwunye ya adịbi ọfụma o deje nwunye ego n'oge na anya na nwunye na-achọtụ ọ bịa na-esi ife ọsịsị ọ dara na uru oge ị nọ na-akwụgharị ya ka ije meta ọyị n'ọyị gịnị ya ọ masịkwa m chacha ịga ụfọdụ ịnụ ka nwaanyị na-agwa ya di ya hụrụ nwa nwoke nwa ife n'elu anya meghị ha nwaanyị na-agwa gị ọ bụ eziokwu mmadụ ekwesịrị na-eje ebe anabataghị ya mana na njedebezie iji kọwa inu a na nchịkọta ya bụ na onye ọbụla ga-ene ọmụmụ ya anya anwụnta na ọmụmụ ya anya malụ ọ bụ ịnọkọta ị na-ege mmadụ mma na-asị ya ndo na-ajụ m na-atụ mmadụ mbọsị m na-atọ gị ụtọ taa mmadụ alụsị ya na ọtọ ụtọ anwụnta kwesịrị ịma na ihe ọdịme nwa na-adịrọ mana ọ na-atụ anyị mgbe ọ na-ata ya alụ n'oge na anyị na-akọrị aka ya kwụsị ịchọ mmadụ okwu maka onye mere na anyị ji egburu anwụnta ha bụ ihe ntọ na-agarị n'ime ụlọ ahịa egbu adị egbu arụ ụlọ agụ na-adachi okwu ife ọrụ na gara gị ideje gbuo ya so ihe ndị anyị na-egbu ewu ị na-achọ anyị okwu ife agwọ egbuo ya ife agbụsị egbuo ya ife akpị egbuo ya ife oke na-ata ihe gị na-elicha ihe idebe egbuo ya mana onwe onye na-egbu agụ ụlọ onwe onye na-egbukwu nkakwụ ife ya ị ga-achọ ka ọ pụọ adịghị gị na ọ dị ma n'ọnya nwa igbu dị mana nche na oke ya bụ anwụnta onye ọbụla akpacha anya wee chọọ okwu echezi ka nkọrị ya aka onwekwa onye na-abụ omeghị ọjọọ na-achọ ka amagoro ihe ihe ekwu omemeghị ọjọọ ọnọdụ na-edeghị na-enyo anya ka mara m ihe iwe iwe onye anwụnta na-eme ịtọzi mara ịchọ ya ka m nkụzi aka ma ọ bụ ka iwe si na ihe anyị mere dị mma ị nwere bụ ike ịma na ihe na adịrọ mma ya bụ onye ọbụla mara ife ga-enwe ome mmadụ onye tụọ onwe mbụ fọrọ ofu ya ma na ọya fọnye ọzọ ofu onye ọbụla akpachara achọ okwu ịmara bacha ọrụ ka ị bịa ma ọ bụ n'onwe mmemme a na-eme achọ ka ị bịa ije n'ebe ahụ ọ bụrụ ilu ụlọ asịsị bụpụ gị ezi bịa tụọ ọgụ nwoke ma na-akpọ ndụ ha kpọrọ gị iwere nwayọ kwere onwe ugwu hapụ ije ebe ahụ ọnya anwụnta kwesịrị ịmụta ihe ọ na-ekwu ọ dị mma na-aga n'iru ọ dị mma ka anyị jee na nke Don ọ bụrụ Dom na Don ọ si ọmụba wee zite inu nke ọ si ihe ọsọ nwa mkpi ya debe otu ọsọ nwa mkpi ya si debe ihu na ọ dị na mba na ya oli ya wee jee afịa
enwere oge ụfọdụ iru mkpi na-atọ amụ ifu mkpi ọsụkonye ọnụ n'oge ụfọdụ ka iwesịa ndo ezisa nwoke ọmaṅa ọ sịghị na eze na-egbu mgbu maọbụ na atabi m ile ebe m na-ata ahịfịa otu mkpịsị asọkịnye ọnụ elu oke ajụ ya ọmaṅa oge ụfọdụ ifu mkpi ahụ afọ ọnụ ya erucha iyi mpie alọgọ ọmọkpụrụ anyị debe isi na anyị ọnụ mmadụ ị ga-asị na arụ ọdụkwa gị maka na afọ na alụrụ enyi ọghasasị aghasa oge ụfọdụ efu nwoke ụfọdụ ogbubulu afọ na ọkpụ ha akpụ puo n'imi puo na agba puo na akụ pụta iru ya dị ka ọfịa ọ na-aga n'ụzọ ndị Igbo na-eji otu iru mmadụ dị ama ụdị mmadụ bụ ihe ha maka na ndị Igbo si na-eji ije adaka amaka ọmụmụ ya dị ife adaka ọ na-aka ihe atọ ya na adaka bụ ezigbo mmadụ maka ife otutu azụ ụkwụ na-achịsasị ụkwụ ọ na-aga ịma na adaka na ọmụmụ ya ga-agasakwa agasa o kwesịrị ka nwoke oge ụfọdụ ife nwoke nwunye anaghị ya kpụọ n'afọ ọnụ anụ ọ sịrị ya na akpọ nwa na mbụ nwoke ọsọ gị bụ nwoke ọgụ ụfọdụ nwunye gị nke afọ na-ama ndị ya machacha na-akụ ya ọrụ na adịghị adịru ka mkpi ọ na-anwe ya njakịrị ya na-ebute nwunye ya ntagbu ya iche ofu ya kwuo ndị Igbo si onye ti mmụọ a na-agụ ya na a na-ekere anya n'azụ gịnị kere anya nwe ebe mmụọ si eri ọ bụrụ ititiri mmụọ na-apụ na-akpọ gị na-agabe na-aga ọ bụ na-azụ ọrụ nwe n'ebe ọrụ ọhịa a na-afụta ukwu ya ya a na-asị ekwesị ejuru apụ ọ mmebe ka eji emebe onwe ya ebe a bụ na mkpi na onwe ya nwere otu ọdọkata iru emebeli ya ebere nwoke otu ewetebe iru inu ọwesi n'ihe otu ọsọ iru pinya dị ọsọ ya anya na-ebe akwa onwe ego dị mkpa n'ụlọ n'ahịa na-achọ ego ụgwọ akwụkwọ ma ọ na-achọ ego enye onye ụgwọ arụfu mkpi ka akpụ ya eje afịa mkpi ahụ ọsọ anya na-ebepụta anya mmiri n'anya oyi ya eje afịa ihe otu ọsọ iru mpinya dị na ya akpụrụ ya wee je afịa inu a bụ onwe ha na-akpọ akwa agụ iyi akwa agụ iyi bụ agụ iyi fụ ihe o ya eri ọbebe akwa anya mmiri na-apụta ya n'anya anya mmiri pụta ya n'anya ọbịa jeje rie ife ahụ bụ fụzi agụ iyi ka ọ na-ebe akwa chọ na na-emeri ebele agụ iyi ọfụ ihe o ya eri ọsa ya ọnụ ebe ọnụ ọbịa anya mmiri na-apụta ya n'anya agụ iyi na were ọnụ dị ya anya anya mmiri agụwakwa iche na ọ na-eme ebele na ya ya eri ihe a ọbịa akwa ọbịa bịa jee a na-akpụ ya akwa agụ iyi oge ụfọdụ efu ndị mmadụ nke ha na-ebe akwa agụ iyi afọ ọsị na nna na ọkụkọ igo ama ya na ọkụkọ amagbu onwe na mma ọkụkọ onye egbu echi ụka ọ bịara sị na ọkụkọ ama ya ebe ka ugwu na-esi enwu na-alụ ya amaka ọ gara akwa agụ iyi ọ bụcha ometụrụ ọmụje gbuo ọkwa afọ ịma na ọkụkọ amaka egbu ya nna na akwa ọkụkọ ama ya o buo ya okwucha ọkụwa ya tii n'ọnụ ọ yara akwa agụ iyi ifu nna na ube ejie ube amagbu onwe ọbịa were ya rie n'ime ọkụ olu ọlọchabịa ọnwụ na ọmagbu onwe ya rapụ ya ọ yara akwa agụ iyi ya bụ na ogo dị na asị mkpi na mkpi ya na-arụ ama mkpi ya ma ọ na n'iru mkpi ya ajọ ya ma iru mkpi ya ama ya ihe ọ na-ekwu ọ dị na mkpa ha ya akpụ mkpi ahụ je afịa ọgụ ụfọdụ efe nwa afọ nna ya n'anya nwa nna ya afọ n'anya rinne a na-asị ya oche na nna ya ga-ọgụ ụfọdụ okwu nya ya eje akwụkwọ na nna ya apụtazi ọsịa nna gị nọdụ anyị ejichọghị ije nọdụ anyị jee rahụ ụla nne edokpụrụ ya ka ọ jee akwụkwọ gbaga n'ime ụlọ ebe nna ya nọ ka nna ya sị ya nna ngọ bịa nọdụ anyị ọkụ ịchọghị ije akwụkwọ bịa nọdụ anyị gbu ya nkịtị ihe ejeje akwụkwọ n'agbanyeghị ka iru ya n'agbanyeghị ka iru ya agbanyeghị ụdị mfere anya mfere gị agbanyeghị niile ebepụta anya mmiri n'anya ihe ejenye m akwụkwọ nke ọ maka ọdịmma nke gị
onwe nwa ya bụ ifu ọmakacha mma imi ya akwụrụ pịm ọdọ ọcha nwee ntutu ndị ọcha ụkwụ ya akwụrụ pịm mana mmiri ajọgbu onwe ije ka ị pịa ita asị ihe ọnwecha nwa kịna pịta a ya apịa ya maka ọya ka a na-enyela aka anyị eji na iru ya amaka ka ha bịa epe ịtarị anyị na nwa ya etoka ihe nwa nke anụ anyị na ọya ebe akwa na iru ya dị mma ebe akwa mana iru ya dị mma ime ihe ọjọọ ihe nke ọda ime ihe ọjọọ akawara pịa ya ịtarị ọsọ iru ya na-amasọ mma ọya bụ akwa agụ iyi ọya bụ ife o ji dị mkpa na-akpụ mkpi wee je afịa otu oso iru ya maka ọdịmma nke onye nwe mkpi afọ ọgụ ụfọdụ ọkwa maka ọdịmma nke mkpi o nwere mkpi ya nọbe mmadụ agụ na-egbu onye ọnọbi ya ya agbọrọ ya nnewu onye ọnọbi ya ha nọ n'ụlọ oge ụfọdụ akpụrụ ya je afịa elesi onye ga-enete ya anya ọfụma ọ bụrụ oge niile ka a na-ebu akpụrụ mkpiri afọ ejegbuo ya o nwere ga-abịa aga golu mkpi ọya azụ ruo na-azụ ya na-agbụ ya nri efu na ọka maka ebe esi wee were opụta ọgụ ụfọdụ a na-agwa mmadụ ka emere ihe dị mma ọ na-ajụ achọghị m ije ahụ achọghị m ịnụ dịkịta achọghị m ịlụ ọrụ ugbo ọ bụrụ na ime ihe ịta ha afụfụ ihe ọma ga-apụta na ya anyị na-ekene Don si ọmụba ka anyị nene inu si n'aka obi ajụla ekwenugo ekwu onye bụ osi mana ọ sị na onye na-azụ azụ adịrọ m ịzụ nkịta onye na-azụ azụ adịrọ m ịzụ nkịta na-aga n'iru onye na-azụ azụ adịrọ m ịzụ nkịta ka anyị gafere mana ihe ilu na-apụta nchịkọta ya bụ na mmadụ a na-edozisi ihe mebie eziokwu ọ bụghị inwe ụmụ agbọghọ na-abụ n'ụlọ ya nwụta ebe na-achịta ụmụ okorobịa na-ahụnyere ha ọ nwere ebe nwa ga-eru tonite ruo uche ya adịzi anya na ọ bụrụ ụmụ okorobịa niile ka ị ga-akpọta n'ụlọ gị ị ga-akpọ nwa ya enye ya aka n'afịa n'azụ inye anya ọfụma ịlụpụ ebe ụmụaka na-agba odibo ga-arahụ ihe adaedere ji na ọkụkọ ji na ewu onye na-azụ azụ ada azụ nkịta na-azụ akịta azụ nkịta ata azụ ịpụ ojegoro azụ na mmiri ebe ọ nọ azụ nwe ntị ise nkịta golo ya tị n'ọnụ tagodo ọnwa azụ ego ụtara ka ibunye ndị na-ego ya n'ime ụkpa nkịta ebuleta onye na-azụ azụ ada azụ nkịta onye ji na-ewu ada nọ ihe inu apụta ọgụ ụfọdụ ka afịa weda ahụ na gị ọgụ ụfọdụ efu na ọtụtụ ụmụ agbọghọ na-eto n'ụlọ bụ ụmụaka na-akpọta ka agbọghọ na-emebi ha obodo na-ebinyere mmadụ ọ tinye na anya ndị nkịta anya ndị nna nkịta dị elu anyị anya ndị nne nkịta dị elu anyị ụtụtụ onye na-apụsịa fanịta akwụkwọ ha nọgide welu na nta na mgbede chijie ha amụgide anyị welu ma anakpụsie onye na-azụ azụ ada azụ nkịta ọka mma nnọọ ebe ọ budogodo nwa ike kpọnye mmadụ nwaanyị o wee tonitebe mgbe o tonitesi a na-eche ịkpọrọ ya nke nwere nwe akpọnye nwa dị afọ ịsaa nwa nwaanyị dị afọ ịsatọ o wee bie na bere na-ekuru nwa ruo afọ iri na ịnọ ịkpọnaya ọ nwekwa ihe o mere ome amakakwa mana kpọnaya ka ibe anyị ụmụada dadịna n'okwu a ka ibe anyị aka elu ikpere m ada anụ dadịna n'okwu a ibe anyị ewepụ n'okpuo dabara n'okwu a ịgba mme a nkịtị iwepụ okpu igbo iberelari ịchọ ịgbada ya nwere ọhụrụ n'ịtọ ahụ niile kpọna ịkpọta onye ọzọ mana ihe nwa weda ahụ ịsatọ wee bịa nwaanyị o na obere togide nwa nke ya na-etolite nke a na-eto were abịa nwe nwanne ya ma mgbe ị nọrụ nwaanyị nwoke nwaanyị n'okpuru ụkwụ ihe niile ihe ya na-eme afọ ị na-azụ anya ochu ọda agbaghị n'ebe ya ma n'ọlụ ada na alụ n'ụlọ gị na-eso gị ọgụ ụfọdụzi funukwute ofu akụkọ ga-aha ka ngo na mba na ibe anyị ụmụada ndị Igbo si na ozu mbunega
dị ifele ozu mgbanaga na-eme ka ifele ozu mgbanaga bụ onye edunyere ka eduru na Lagos ka gị na-abịa n'ọta iburu ozu enata ka ebi etiti wee debe ọnụ wee kọ nwokorobịa gị na-abịa n'ọta iburu ozu enata ndị Igbo si na ozu mgbanaga dị ifele eziokwu na ndị beretara ozu ọnwụ nke ha ma mmaghị ikpe ha ya ekwu okwu mana ya ma ifele na-eme gị onye pụtara bịa jụọ ka nna ka eke ka o si na-ekọ ịkọchakwa onye ọzọ ụfọdụ asị onye mụ ihe ọ na-akọ n'ọnụ ka ọ na-ekwu onye ma nke bụ eziokwu ozu mgbanaga dị ifele otu ọkọdụ kwaja na-akpọnye obere nwa nwaanyị gị na-ebigide ruo afọ 16 ogburu afọ imenata onye ozu mgbanaga ọ dị ifele asị kedu ịnọkwu ya ịbụkwa nwoke kedu dị mmadụ ibere abụ ihe a wee mee n'iru a na-akparị gị ozu mgbanaga dị ifele maka iji gbara gị ụdị ife a olu ahụ n'ite kpara gị ekpọta nke obere kwa o bidokwa n'isi onye na-azụ azụ adọrọ m eso nkịta anyị kelere obi ajụrụ ekwenugo oge ụfọdụ onye akpụtara nwaanyị na-eje ozi ya ma na ngwa nwaanyị ọ na-ekolu nwa ya ma na eburu nwaanyị nke bụ na nwaanyị nke bụ onye na-ekolu nwa n'aka di gị I'm not talking. Kọwaa ọgwụ n'ihe ịmaghị isi ebe ọ bịa nwaanyị na oge ụfọdụ ụmụnwaanyị ebute mmiri ga-eri ha dọnya n'ụlọ ha kpọta ndị Igbo sịrị na mmadụ adịghị edo onye ka ya eji ụtawa ọgụ ya ịkpọta ịkpọta onye na-ekuru nwa karị wee ma mma karị nwa anya karị ọ na-ekuru nwa ya ihe mee onwe nwaanyị nke bụ n'aka dị ọ bụrụ onye ekuru nwa nwe nwunye nke mbụ ị mara onye na-azụ azụ adọrọ m ịzụ nkịta dị mma ike mefu na Chikwado bụ onye Eziagụ obodo nke kpọmkwem Abụmana dị n'Eziagụ n'Enugu steeti ọ sị na agwọ ada-ata onye nna ya na-eso atịkpa agwọ ada-ata onye nna ya na-eso atịkpa atịkpa bụ ọgwụ ụdị ọgwụ ọ bụ atịkpa bụ otu esi enwe ọgwọ nnọọ ya onwe ọgwụ a na-enwe kịta a na-akpọ ọgwọ nnọọ ya agwọ ya nke a na-akpọ gbugboro ise ya amara ndị ahụ ọnya mkpụta ka esi enwe atịkpa n'oge gboo esi odo kirikiri kpọọ nkụ atụgoro n'enu uko maọbụ nna edebe n'enu ofido na obie atịkpa ahụ bụ na nwere ihe ọ na-agwọ akpịgba gị akpụkerie tee ya mmiri ịṅụọ tee ya mmiri tee ya n'ebe akpịgba gị ọ na imerụ ahụ atụkọ atịkpa ahụ akpụkerie tee ya mmiri tee ya n'ebe ọnya gị ọnya ha na ozugbo agwa atọ ọnya ahụ atịkpa ọ na-alụ ihe niile inu ewesị na onye nna ya na-eso atịkpa o nwezi ịma na ife ije mmadụ meere gị dị iche na nke imere onwe gị ije n'afịa ka irie nri afịa iluo ihe kụnyere gị irie mana ị chọọ iri nri na be gị ịgwa nwunye ya achọrọ m ka were azụ ọkpọ wee sie nri ya tinye ya n'ọkụ tinyekwuo ya mee ya ka ọ dụtọdụ nke a bụ n'isi na be gị mana iluo n'afịa ihe ọ na-ekụnyere gị ekwu ụgwọ rie ụtọ otu ka ọ dịkwa na onye na-eso atịkpa na onwe ya ilu atịkpa osuere gị were na mana nnukwu esuru onwe ya ka ọ edebe na bie o ya akwanye ngwongwo dị iche iche ga-eme na atịkpa nke ị ga-arụ ọrụ karịsịa maka onye na-eso atịkpa ihe ije be mmadụ sunye gị atịkpa were na be gị mana nke o sunyere ga dị iche nke o sudere debe na bie nke bie gị ọ ga-akwanye ngwongwo dị iche iche ga-eme ka ọ rụọ ọrụ karịa nke ọ na-ele n'afịa onye nna na-eso atịkpa na-agwa dị atị ọ bụrụ na agwa ma ntị ya agwa ya atọ onye ọbụla na-eje n'ebe agwọ nọ atịkpa ada eme ka agwọ data na mmadụ ihe atịkpa na-eme bụ n'ọwa ọgwụ agwọ na ọta gị ife a na-efe inu pụta na ndozigharị ya ọfụma bụ na onye nna ya na-eso atịkpa na agwa ada atagbughị na otesi oti ya agwa ya ata onye nna ya na-eso atịkpa ije na gbagwodo zọ ịkwụ ọta gị kama na ya ihe dị iche na ọta gị gbanata si nna m na agwọta m nweta m ọ dịne ya o were atịkpa tee ya ozugbo onwekwuo ọgwụ ọzọ na-eti n'ime atịkpa ga-eme n'ogodo na nke ndị ọzọ na-anọ ofu izuụka wee na
nke nwa ya anọzi abanye na abụọ na chi ozugbo mana o nwere inu ndị Igbo sịrị na m agaghị eji na nna m na m agaghị eji na m nwere ọgwụ ọkara wee sị ka ọkara mee m na m agaghị eji maka na m nwere ọgwụ ọkara wee sị ka ọkara mee m. Ọkara bụ etuto ọbịa oto ogo na ọgwụ ụfọdụ oto na-abụ mee ya akpa abụ ife onye anaghị onye aka elu ọkara ọ na-etokwa n'ụkwụ ya azọnwụzi ụkwụ naanị ọkara ọ na-egbu mgbu na-amị amị na-adọ adọ. Ndị Igbo inu ahụ wee sị na m agaghị eji na nji ọgwụ ọkara wee sị ka ọkara mee m maka na ama m ọgwụ ya nwa ya ọkara aha na wee sị ọkara bịa ya m ọkara ga-ayagide tupu ị ṅụọ ọgwụ ya mgbe anyị taka afụ ya bụ na nne ya ihe mmụta dị n'ilu a kịta bụ na ụfọdụ ndị nna ha bụ ndị uwe ojii ọ na-ekozi okwu n'ụka ma onye di ewe onye uwe ojii ma onye nwanne ya na mma na-azọpụta m ọ nwere ike eko etikodoghị ihe tupu nna ya ha bịa kụkwapụ anya mmerụ ya arụ tupu onye ahụ azọ ya abịa ị gaghị eji n'inwe onye ga-azọ wee na-eti onwe nwe na nsogbu oge niile ọ nwekwana mgbe ị ga-eti na nsogbu ga-eti onwe gị na ya onye ahụ na-azọ wepụta ọsị kịta n'afọ obere oge maọbụ onye ama na onye ọ dara na nke tata ahụ onye na-ata ntị ya ata onwe onye ọgịnị akụcha okwu n'ụka ife okwu n'ụka ịgbana ọsọ ifu na onye a na-azọ were onye ọbịa karị ya ya bụ mmadụ iji na nya amala otu esi agbara ahụ nsogbu onye nwe onye ga-azụ ya wee na-eti onwe na nsogbu oge niile onye nna ya na-esu atịkpa agwọ adatị ya mana mgbe ọgwụ ụfọdụ efu na agwọ ya atanwu onye nna ya na-esu atịkpa ọgwụ nke ọ na nna ya nọhụrụ n'ụlọ masafụ agwọ taa ya ụtagbu anwụọ tupu nna ya agbalụ bịa onye fụ onye nna na-esu atịkpa ofe agwọ onye chara agwọ ka anyị jee n'ilu si n'aka Chizoba Ikejiakụ otiwọrịwọ ọ sị na onye na-aka ihe niile na-akarị ihe niile n'anya ọ ya akarịkwa ọnwụ n'anya. Onye na-akarị ihe niile n'anya ịkarị ihe n'anya bụ isi aja ịmụ ya ọ sị na a na-amụ ya amụ ịkarị ihe akarị dị iche na ịkarị ihe n'anya isi aja karị ya n'anya isi anya ji mụọ ụgbọala ọ sịghị a na-amụ ụgbọala amụ iche na mma ịkata ihe n'anya karịa n'anya abara imi ozugbo onye buru pụwa isi nje mụọ akwụkwọ sị na nje na ụlọ akwụkwọ echi na mma ihe mmedenu onye na-akarị ihe ọbụla n'anya ọ na ọkarịa n'anya isi ji amụ ọka esi arụ na ọsị a na-amụ ya amụ ụfọdụ iburu blọk dọrọ itinye ihe ọrụ ọ na-akarịa n'anya isi aja bịakwa ka ọfụ ka esi ete ofe ọsị onye na-amụghị ete ofe a na-amụ ite ofe amụ ofe wee ti mmiri ọkụ tinye n'ọkụ tinye ihe n'ime ofe ahụ eghe ọ bụghị oge niile ka ọ bụrụ ihe ka na-akarị n'anya ogodo ofe ahụ na-egwe o nwere mgbe iji tinye nke ọbụla etinye ichelekwa were mgbe eti nke ọzọ ịma mkpụrụ ha jere ekpu n'ite na nje ofe ahụ nwee ike ọ ya atọ ụtọ chaa onye na-akarị ihe na ọ ya akarịkwa ọnwụ n'anya ife onye na-aka anya ekesa ihe ọ na-achọ so nke nnukwu ọtụ ọbụ ọdụdụ ọ na-achọ ka eburu ụzọ hala na nke enyi na onye ka nchọ hala otu ọmana ya ọdịọkpara na ọdịọkpara ga-egbe ọ mara achọ ka ya buru ụzọ hala ka ya weghata nke nnukwu ihe na ọkarịa n'anya nya akarịkwu na ọnwụ n'anya anya buru ụzọ wee nwụọ ọkwa ọnwa elu ha m ọ na-achọ nke olu m ka olu ọhụrụ na onye ekwu nke ahụ ya bụ onye ọbụla ịchọ na ihe ọma niile dị n'ụwa ga-abụ nke gị ebe na ihe ọjọọ niile n'ụwa ga-abụkwa nke gị maka na ihe ọjọọ dị dịnata mpe n'ụwa bụ na onye ọ na-ekele ihe ọjọọ wee donemone arụ ọnwụ isi ọwa afọ ọsa afọ oto ịba amahịa abịa kesasị onye ọbụla ha si ofu mana ọ bụrụ na ihe ọma niile dị n'ụwa ga-abụ nke gị ịma na nọngụ agaghị ịba ya isi ọwa
ya ama ya ya afọ ọsa ya otuto ya otu chọrọ ọma ihe ọma ihe ọjọọ ga-akwa nke gị ụwa ihe nne n'ime ya weta ihe ọma ekesa ọtara ihe ọjọọ kwa ekesakwa Chizoba Ikejiakụ ka anyị si enweta nka na aka Obiọma Chibụzọ bụ a na-etu anya dị nso Obiọma Chibụzọ ọ na-etu anya dị nso obi na akpaka ga-abụ nke dị nọ nchebe dị n'azụ ọfịs anyị ọ dị mma ọ sị na nwata okwu na-atọ n'ọnụ ya ọgụ ofu mbọchị ọsịkwa osi bụ nye isi nne maka onye ọrụ okwu emeri nwata okwu na-atọ n'ọnụ ya a na-etu ya eze okwu na-atọ n'ọnụ ya achọrọ m iri nke a eze agbagharịa orie achọrọ m ijebe ote agbagharịa buji ya achọrọ m egụnụ na akwa a ga ebe ịchọrọ egụnụ okwu eje na nke a eje tikwu ya achọrọ m efe dị otu a ejegụtarị ya achọrọ m ọnwa ka okwu na n'ọnụ ya ofu ụzọ sị achọrọ m isi nne m n'ọkwa agbagharịa na bunyekwu onye ka ọ wee wụ na n'ihe okwu na-eme ọ nwere ihe nwatakịrị ga mesịa mechie ọnụ ọsịsọ ọgụ ụfọdụ nwatakịrị ka ọ na-ada n'ọkụ na-ekwu eri na-ekwu ajọ okwu n'iru ifele a na-eme onye ọbịa amụ sị ya na nna na-ekwu ka ọ na-ekwu nne ya sị na ọka o si ekwu nne ya sị anwa ya emere nwa ọkwụta ka o si ekwu na n'otu o si ekwu ya na-etu ya o nwezi nwa ga-ekwu ise n'itarị efu mmadụ ahụ ya nọ ọ na-amaji okwu mmadụ ahụ ise ọ na-ekwu okwu karịa ya nne ya mụọ ha na nwa adịkwa ekwu nne ya sị na ọka o si ekwu nwa ya wekwụrọta wee naanị iyi otontezi aya bịa omeji a na omeji akpa dị lọgọ ya lọgọta ya lọgọkwa ya tinye ebe ịchọ ka o si wee gaa aga amụrụ ihe ọjọọ amụ ndị Igbo si na ikwikwii ji anyụ arụ si ụmụnne ya kweri egwu ha si atụfịa anyị kwere ọjọọ egwu ikwikwi ọ na-anya ọsị ekwe m egwu arụ na a na-epu so ụmụnne ya na-egwu ka nna gị kwere m egwu ụmụnne ya si atụfịa na-ekwere ọjọọ egwu ha bụ ekwena ka ụmụaka ka okwu na-ana n'ọnụ ha ha na-emesị egbe ajọ mmadụ ekwu ihe dịka egbe ya nkịtị emechaa nwa ahụ oweli eto ọ na-adị njọ rinne ekene Obiọma Chibụzọ si akpaka a na-etinye anya dị nso Linus mmadụ agwụna si Osumohu zite nke a Osumohu ọ sị na ọ na-abụ ụmụnna dị na-egwu onunu emere gịnị a na-ekpochi ekpochi ụmụnna dị na-egwu onunu emelụ gịnị a na-ekpochi ekpochi ụmụnna dị iche na ụmụnna nna dị bụ onye ilo gị gịnị ya bụ nwanne onye achọghị ihe ọma n'ebe ị nọ mana gịnị ya bi nso kee ofu anyị biro agbata obi mana ụdị eji anya afụ gị ọnya nwana dị ọ ga-abụrụ nwanne gị ma ọ bụrụ nwanna gị bụrụkwa nwanna dị onye mere ndị Igbo ji wee tụọ ilu si na nwanna dị na-ada akarị na-akatarị ahụ nwanna dị ada akarị nwere otu ya ihe ruo n'ụwa a karịa ndị kpọrọ asị ọsọ obodo gị na-achị ụwa niile ọsọ ya ala gbagbuo ya ọmụke na-achị ya ọchịchị ị na-achọ ọchịchị ichigbu onwe gị ịpụ ọnụ ụzọ a na-eze gị na-akwere gị ugwu ịnta n'ụlọ kparịa gị ibe ọbịa nwere ihe eme nwa dị ọkpara unu ka ọdụ nwa unu nwanne unu ụdị gịnị ya dọrọ na ma unu bi n'ofu ụlọ unu kere ofu anụ bikọ ọnụ nwana di ada akarị a na-akatarị ahụ inu asị na ụmụnna dị nke ọgụ ụfọdụ enwe nwanna dị nwekwa ụmụnna dị mgbe akarị ofu ọrụ ụmụnna dị onwe ihe ịnọrọ ọrụ oyibo fa akpa asị na onwe ihe mere na ya ma mbabie ka ikele ihe mbọsị nwa ya ga-ebini na onye ọtụ ụkwụ na biya ya elie nha
onwe ka mmadụ si nwụọ na bie nye ya egwu ini nye nkwụ na onye ụmụnna anyị bịa nwa aka nyere ya aka oge ụfọdụ enwe ha erie nne akpọ ha ụmụnna di ya ka inu asị nọ na ụmụnna di na-egwu onunu emerụ gị na-ekpochi ekpochi maka oge ụfọdụ onye nweghị ime ha nọ na ịgụrụ akwụkwọ na-arụ ọrụ oyibo si nọ na-emela anyị na-agụ akwụkwọ ọsọ ya na ọrụ oyibo mbụ ọ bụ anyị ka na-ebugharịla ụgbọ anyị ọ bụ anyị ka ọ na-eyiri akwa ọcha ọkụ ya ha akwụkwọ ọnụ bido megidere onye nata na-achọ ịba be gị na-efere ha ka ha agbachaghị nkịtị nta na mmemme gbuo efi sekpa ka bịa kee n'onwe efi kpọ fa anọ nzukọ ka kwuo onye na njikwa n'ebe afọ taba na ụfọdụ asị na oji akara aka anyị na akara aka anyị ka o ji wee nwee ego onye ga-esighị ime ndị ụmụnna anyị gaghị echeta ọ maka na ịgụ akwụkwọ fama na onwe ha nọdụ n'ụlọ ọ bụrụ na onye nọ n'ụlọ nọrọ onye nọ n'ama onye nọ n'ama nọrọ onye nọ n'ụlọ ịnọdụ n'ụlọ ụfọ onye nnata ka ọ natara ya makọ ya si ya nnọọ onwe ihe o jiri onye gị inwe nkwụ ọcha itetara ịtanye o wee ji abịa ịnweta n'ubi ya esi na-eji ịtọ ka ha rụọrụ gị chineke ka irie onye ọ pụpụrụ onwe igwe eji ekwu okwu onwe onye gị sị ka iwe na-ege ntị onwe nke na-ekwu na ntị enwe onye gị ihe o jita n'ụlọ oyibo onye ihe ndị nọ n'ụlọ na ihe nke ha ji ọ pụọzi ịtanye ya mmanụ ikponye akpọ ngụ ikechi ụkpaka nye ese ka onye nwunye ya na olu ndebe ha nọ ọnya bụ na mmadụ niile adị na mma mana onye ji anya mfụ gị igo ụgbọala ọfụ ọ chọọ be dibịa ya ejele gị orugole nke igo ụgbọala ịbụọ na anya ndụgo na ụmụ ya adịghị ịtọ bịa bụrụ nwoke m nwoke na alụ emeka na ayị nya na anya nọdụ nwoke nwe ụmụ ịtọ ịma na nke ya ekpume ifugo iwe ha bụ na ịmụrụ m nwoke ịtọ ka imezi ha gị na ya nwụzi ụmụaka ọ nda onwe na di ka ị wee sị gị gba mbọ fọ na egbe emere ngịnị na ụmụnnya dị ya na ụdị unu ha chọrọ ha gwuo ịpụ ụfọdụ ime nke je gwụọ ọgwụ tọga na be gị sị nata ka ule tọọrọ gị mana ọ ghara aka gị dị ọcha ọnya bụ emere ngịnị nwanya dị na-egwu unu egwu nwanya dị anyị ekpochi ekpochi emere ngịnị na-ekpochi ekpochi ijide ha n'ọfọ jide ogu jide aka ha ọcha nwere ya eme agwụgwụrụ ọgwụ tọga na be gị ịnata eweli isoro dị okwu na-aga nwere ijiri onye ọnụ ọfọ ọ na ya abazi na be gị ịnọs n'aka Linus mmadụ agwụna onye ọsụmogu Amobi Agari si Ogbunike Amobi Agali Ogbunike echelụ ka abịa okenye gị ma Amobi echelụ ka anyị mee ife ka esi eme manyekwa aka n'ime akpa anyị anya aka nnọọ na akpa ya ọ dịkwanụ ka tujisi akọwa akpa ndị dibịa ọ dịkwanụ ka otu a ka akpa nke ya dị ịma na akpa ndị Igbo si na nwata na-ese okenye ọ taghị ụkpa ọtọ ọjị ọ bụ ya ka na akpị ahụ ụkpa apụtaghị ọjị apụta otu a ka akpa dịkwa ihe niile na-acha n'ime ihe eziokwu gaba n'iru okenye
ibe anyị ka nọkwa na 95.3 FM Radio Sapiensia ebe ọ na-abụ ọmalịcha mmemme abụ nke anyị kpọrọ mmanụ eji eri okwu Igbo na 95.3 FM Radio Sapiensia ụmụ na okenye ụkọchukwu osebụla ụwa Reverend Father Dr. Fidelis oke ọnwụrụfọ na ya emerụbelego ụbọchị afọ nke mbụ Ifeanyị Orakwue nwoke gbara agba nke ukwuu okenye enwere ike sọkwụnyekwuzi ofu inu maka oge anyị achọbagwo pụkwarapụ ya sọkwụnyekwuzi ofu inu ọ dị mma ka anyị kpolitekwa agadi ọzọkwa ndị Igbo si na osu na-akụ ebe ya amalili ama ebe bụ mgbịrịgba eji amata osu oge ime ọ na osu ọjọọ o mesụla ebe akọrị n'ọjị gem akpata ọkụwa osu ọ ga-amali n'ọnya afọ ka ekwentị agadi ama obi agadi ọ bụ dike ọ sị na kama nwa mmụ ga-atakarị m akụ enom nke m na-etighị eti kama nwa mmụọ ga-atakarị m akụ enom nke m na-etighị eti inwe ife ịnụ onwebe anyị si wee tinye ka ọ wee kwe wee ghọta ụfọdụ nke si na ịnụ a na-egosi nwa m aka na m nwa m ga-aka m n'ihe ọma mana o nwezi ife mmadụ ga-aghọ bịa ịnụọ nwaanyị ịmụta nwa zụgoro ụmụaka gị tonitesie ịlụghị ụlọ ibiri be mmadụ a na-akparị gị ụmụaka gị na-eto echekwudo nwa gị tonitezie ka ọ lụọ kama nwa m ga-akarị m kama atakarị m akụ enu m nke m na-etighị eti kama mma ya alụta nwa ụlọ nwa m teta ka ọ lụọ kama egbuo m ọnụ wee lụọ ya ka nzara afa ka ibe m kedu mbọsị m ga-anwụzi tupu nwa m ahụ etolite ka ebe ahịa nọ wee ni nke ebe a dowe ozugbo oge ụfọdụ ifu mmadụ na-aka nkọrọ ya nwa ụlọ kama eme n'ofu ọnụ ụlọ mee ya ọjọọ obele ịbanye n'ime ya mbọsị ọ ya gbajute ọrụ emeghe ya dowe enu akwa tọkwasị ọnya ya n'enu ya kama nwa m ga-atakarị m akụ kama enom akụ nke m na-etighị eti kama kwa egbuo m onye buru wee lụta ụlọ kama nwa m ga-enwekarị m uche ịma onye nwa ya ka wee nwe uche onye ahụ nwee nsogbu ọfụma o nwere mgbe ruo nwa ya aka wee nwe uche na mgbede mana ọ bụrụ na okorobịa gị nwa gị daghị ili isi aka wee uche ebe ọnụ anya nwere ezigbo nsogbu maka nwaanyị enweghị ihe ya agwụ ya ya adụnwe ya ọdụ nwa ga adụzi ya ọdụ kama nwa m ga-atakarị m akụ enom nke m na-eti